Okwuma anyị na-ekwu okwu ya, o nwere ihe Chineke kere dị n'ime ya nke ndị oyibo na-akpọ vitamin. Okwuma anyị na-ekwu okwu ya nwere vitamin A n'ime ya, o nwere vitamin E, o nwere nke ndị oyibo na-akpọ oleic acid n'ime ya, stearic acid, linoleic acid. Ihe ndị a mere mgbe ọbụla itere ya n'ahụ, o dekpuo n'ahụ ọsịsọ. Ọ bụrụ na ịbụ onye na-eyuzo okwuma anyị na-ekwu okwu ya, n'ịbụ onye na-ete, ị ga-achọpụta na mgbe ọbụla itere ya n'ahụ gị, ịfụ na ọ ga-edekpu ọsịsọ. Gịnị mere o ji wee dị etu a? Ọ ihe ndị a mkpọpụtara gị, ụmụ acid ndị a dị na ya bụ nke na-edozi ahụ. Ọnya na-eme mgbe ọbụla itere okwuma, o dekpuo n'ahụ gị ọsịsọ ma rụọ ọrụ kwesịrị na ọ ga-arụ n'ahụ gị. Okwuma anyị na-ekwu okwu ya ihe a, ọtụtụ ndị na-emepụta ihe eji achọ mma na-eji ewere arụ ọrụ. Ndị na-ewepụta ihe eji achọ mma na-eji ewere eme ihe eji arụ ọrụ. Mgbe a were etinye n'ihe a na arụ eji achọ mma dị iche iche, ọ bụ mma nke anụ ahụ, ọ bụ mma nke ihu, ọ bụ nke eji asa isi, nke ọbụla ihe ọbụla bụ ihe eji edozi ahụ, a na-eji ewere emepụta ya nke ukwuu. Ọ na-arụ ọrụ nke ukwuu.